Govano Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo nọ n'isi ofe nro ịtụ mmamma achịkọbara iji wee cheta ndị ọrụ amị bụ nke were ọnọdụ na Cathedral Church of St. Faith dị n'Ọka. Ka anyị sonyere onye nta aka mbe ji ike abana maka akụkọ ahụ n'uju. Mass achụrụ bụ nnọọ iji wee nwee ike chetara ọha mmadụ uru ndị ọrụ nchekwa bara maka udo na ọganiru nke obodo anyị bụ Nigeria. Archbishop Ecclesiastical Province nke Niger ma bụrụkwa Bishop Ọka Diocese Right Reverend Alexander Ibezim kwere nkwa ịga n'iru na-eme ihe dum enwere ike ime iji wee na-agbanyere ọchịchị Gọvanọ Soludo aja n'ukwu. Na mbụ n'okwuchukwu ya ka Venerable isi Mgbemena kwuru nnọọ ezigbo okwu banyere ijikọta aka ọnụ nke dị n'etiti nzukọ Kraịst nakwa gọọmenti, ma dọọ aka na ntị ka onye ọbụla kaba ahụ na-eje ozi n'ihi na ọ kwụrụ ụgwọ ị na-eje ozi. Osote aka na-achị steeti a Dr. Nyekachukwu Ibezim, osote okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a Right Honorable Chukwuma Okoye, ndị steeti Executive Council, Service Commander na steeti a tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ ajamas. Eji ike abana maka akụkọ ụwa.